Igbo ndị ọma na-ege m ntị, unu lee m anya ọfụma n'ụbọchị taa, unu ga-ahụ na obi adịrọcha m mma. Ka ihe mere, otu ụbọchị m nọ na-agụ ihe ma agụta ebe a sị nwaanyị na ya ṅụọ mmiri eji sachacha ozu di ya iji gosi na ọ bụrụ onye wagburu di ya. Kee ọ dịka ihe bụ ihe a? Mebido jụwa ese, a na-agwa m na ụfọdụ obodo n'ala Igbo anya na-eme ọ bụrụ na onwe onye di ya nwụrụ asachacha ozu di ahụ si ya na ya ṅụọ ya iji gosi na ọ bụrụ onye wagburu di ya, ọkachasị ndị eche na ọha wagbu ndị gburu di ya. Biko nu ndị be anyị, ọ bụrụgodị na onye ahụ onye gburu di ya, unu kpọọ ndị uwe ojii ka kpọrọ ya jewe nga ka ndị ọkaikpe kpee ikpe a. Unu ejizila ka unu eme ụmụ ihe ndị a maka na ọ dịrọ mma. Gịnwa na-eme ihe a, asị gị ka ị ṅụọ mmiri eji saa ozu mmadụ, ị ga-ịṅụ ya? Ka ihe mmiri ji eme mmadụ ibe gị otu a? Ka anyị ga ọmụmatụ, igbu oke na be gị, ọ bụ ide etufu oke ahụ? Ị na-adụsa oke na be gị ka ọ nọgodi usi oke ahụ na-esipụta, ọ dị gị mma? Otu ahụ si esipụta usi a ka ozu mmadụ si esipụta. A sịkwanụ gị ka ị sasasị oke ahụ igburu ka ị ṅụọ mmiri, ị ga-aṅụ ya? Etu ahụ si asọ gị nsọ ka mmiri ahụ sikwa na asọ ha nsọ. Unu kwụsị ide eme mmadụ ibe unu otu a na ọ dịrị mma, maka na onye nwụrụ anwụ o nwere ụmụ ihe ndị ọ na-ewepụtasị n'arụ ya nke na-adịrọ mma n'arụ mmadụ. O wepụtacha ihe ndị ahụ, ịsa ya mmiri so onye ahụ ogbugbu ka ị na-egbu onye ahụ, maka na ọnwụ bata mmiri ahụ ọ ga-abịa na-eme ya otu ihe maọbụ abụọ n'ime arụ nke na-adịrọ mma. Ihe ahụ nwekwara ike igbu ya. Biko nu, ọ bụrụ na obodo gị ka na-eme ihe a, jee gwa ndị human rights, maka na ọ bụrụ ihe dị mma ị na-anara onye ahụ ikikere ya. Ọ bụrụ ihe ziri ezi ị na-eme mmadụ ibe gị, ya ga-azere anyị dịka anyị na-eme ụmụ ihe ndị a.